nke echiri Nazare. Achọrọ m ka ị na-ege ntị ọfụma, na-etinye uche gị n'okwu ọbụla mmadụ na-ekwu, ọ bụ onye gị na ya nọ, maka na onye chọrọ ime gị ihe ọ ga-ekwupụta ya in many ways na ọ gị nwee pay attention, mana ịyara ama ka ọ bụ na uche gị adọrọ ya. Mara amarụ na okwu ọbụla mmadụ kwuru bụ obi afụrụ anya, and okwu ọbụla mmadụ kwuru na mgbe gị na ya na-enwe misunderstanding, onwe okwu dị agha o kwuru, ewukwara ya na o nwere ihe ọ bụ, maka na ịchọrọ ka ị marụ ka obi onye ahụ dị n'ebe ị nọ, gị na-enwe misunderstanding, onye ahụ ga-avomit ihe niile ahụ obi n'obi o dokọba since. O nwere ọtụtụ ndị mmadụ, ndị otu mmadụ, nna gị na-eme ihe mgbaghe nkịtị, ị na-emegoro mmadụ ihe ị na-eme mgbaghe nkịtị. O nwere ndị ga-abụ ihe ọbụla ị na-eme ama mana a ga-agba gị nkịtị wee na-ede gị. Ọ bụrụ mbọsị ihe ndị Igbo sị na ọ bụrụ mbọsị nwata kwọgbu mmanụ ka a na-eti ya ihe. O nwere ike mbọsị a ga-eti ife mbọsị ọ kwụnyere ọkụ. Ife ọbụla ị na-eme, always pay attention ihe ọbụla mmadụ na-ekwu, na nkata ọbụla gị na mmadụ na-akpa. Mgbe ọbụla mmadụ na-akpasa anyị nkata, anaghịzi na-eche ihe ị ga-asa ya. Uche gị anaghịzi na-akara ihe ị ga-asa ya. Buru ụzọ chee na mgbe ị chere ihe onye ahụ na-ekwu, ihe ị ga-asa onye ahụ ga-abịa. Ife ọbụla m na-akụziri gị, na-etinye n'ọrụ, chebe echiche maka ya, like ya, chi ya, na ọ dị ewepụ ego ka ị wee nyerekwa ndị ọzọ aka. Ọ bụrụ na ị chọọ ịmata otu ndị mmadụ si erizinu, ọ bụrụ na o nwere ebe ife na-eme, kọmentị onye ọbụla ife onye ọbụla na ịmogo ife onye ọbụla nwere ikwu maka ihe a, ka ị ga-esi wee mmata ka akọ na uche onye ahụ la. Maka na n'okwu mmadụ kwuru ka ị ga-esi wee mmata ka o si eche ihe, ka o si erizinu. Ị ga-abịa na soshal midia, ife ebe a na-ekwu ụmụ ihe dị agha, na-epe attention na ụmụ nwaanyị ndị a, ebe a ka ị ga-esi wee mara ndị gbara uked, ma ndị nwere obi ọjọọ, ma ndị bụ nọọsụ nke ha ka ha ma fụ ndị bụ na ha chọrọ aga n'iru ndị mmadụ, fụ ndị bụ na ha anaghị eche echiche were ekwu okwu. Ụzọ a bụ ụzọ ọzọ ị ga-esi wee mata ndị a na-eche echiche n'ihe ọbụla nke ha na-ekwu, mara ndị nwere ike idunwu gị ọdụ, maka na onye a na-eche echiche ama ndunwu gị ọdụ. Ọ bụrụ na o nwere nwaanyị ị na-ede ị na-achọ ịnụ, ọ bụrụ na ọ nọ na soshal midia na-amonitọ ihe ọ na-akọmentị na Facebook ma ọ bụ na enyi soshal midia, ebe ọbụla na aapụ ọbụla, saịtị ọbụla, ebe a ka ị ga-esi wee mata otu onye ahụ si erizinu. Maka na ihe ahụ ịpụrụ ọ mgbe gị na mmadụ anọ, ihe onye ahụ mere ka gị na ya anọ, ka ị ga-eji wee mma otu onye ahụ si eme omume. Ọtụtụ kwesịrị ịnụcha dị tata, mana onye chọrọ ịnụ ha abịakwụfụ ihe ọ na-akọmentị, ihe ọ na-ede,
onye asị mba ahụ na onye ama m nkwa. Ọtụtụ rụzụchaziri imogo ka di na-abịara ha fụsiri site n'ihe a na-eme na soshal midia. Ọnya bụ ọ bụrụ na iso na ndị ga-abụ ife sọrọ gị ra kọmentị na soshal midia ma ọ bụ amụrụ na ọ bụ nwoke ka ị na-eme, onye ga-enyere gị aka nwere ike isi na soshal midia bịa, mana ka ọ pụtara ihe ị na-eme oche n'otu a ka omume dị. Ụfọdụ dị careless n'anya ka o ji wee dị mma mmadụ ị na-eme omume ị na-eyi ụzọ akọ na uche, chee echiche n'ihe ọbụla ị chọrọ ime bifo ị mee. Onye ọbụla na-agwa gị okwu na-ekwu okwu, gee ntị. A na-echekara ihe ị ga-ekwu, gee ntị ngodi, maka n'ihe ahụ ị nụrụ chie ihe na-adụghị ọsọ ka ị sagha onye ahụ, maka na ọbụla mmadụ niile nwere onyinye iche echiche ọsọ. Onwe ndị bụ na ọ na-enwe oge bifo ihe ọ ga-eme agbata ya n'obi, ma ndị o so ya ọsọ ahụ o mebie ihe. N'ọnya bụ ụfọdụ bụ ndị arụrụ ana pụta gị na ha na-eme ihe, a na-achọ ka a na-eso gị ọsọ ahụ, maka o nwere ọbụna ọchọtago na ọmụgụ na oso oge ọsọ ahụ na ọ ga-enweta nwe gị ịchọ ime ka ma ọ daa. Ọ bụrụ ife a na-eso ọsọ adịghị enwe isi. Tụso ozi a, like ya, chi ya, nyekwara ndị ọzọ aka ka ha na-amụta ihe ọbụla ị na-eme na-eche echiche ọfụma. Daalụ.